Ogadirigima Afambu Chidebere. Today's lesson we will be learning self-introduction. Ndewo Ibolachi. Abolanchi. Kedu afa gị? Afambu Chidebere. Ịdị afọ ole? Adị m afọ 12. Ebe ka ibi? Ebi m na Croydon. Gịnị ka ị na-eme? Ana m eri nri. Biko bịa rie nri. Daalụ rinne. I meela ọ ga-adịrị gị mma ma gị kwa. Let's recap it again. Ndewo Ibolachi. Abolanchi. Kedu afa gị? Afam bụ Chidebere. Ịdị afọ ole? Adị m afọ 12. Ebe ka ibi? Ebi m na Croydon. Gịnị ka ị na-eme? Ana m eri nri. Biko bịa rie nri. Daalụ rinne. I meela ọ ga-adịrị gị mma ma gị kwa. Ka ọ dị, Chukwu gọzie gị. See you soon. God bless. Bye. Like, share, and subscribe. Mwah.